use your share button. Click on the like and love button. Can you update as it the hot? Still broadcasting live from the city of Enyimba, Aba, Abia State. Still broadcasting live from the city of Enyimba, Aba, Abia State. Ibe Valentine, I greet you. Ibe Valentine, I greet you. Because Kaba share this program, but I can share button. Ibe Valentine, dalo now. Look at it, the same. Don't be joy, you kukwania. Haye kwenu. Haye kwenu lezu go to fresh. Hapo yo no happen there. Never argue the words of the prophet. Never argue the words of the prophet. Nekuye. Nekanya ka oku ebe no. Onu chere egwuregwu ga na egwu. Mecha ka m gwa yo okwu ebuka obi kwuru. Ya wowo na chọrọ inyere onwe ya aka kita. Wụla aka gbapụta onwe gị from that bondage. Those key nation wụla aka gbapụta onwe gị. It is only now ka ị nwere time ịgbapụta onwe gị from that particular okwu ebuka obi kwuru ebe anyị na-ego. It is only now ka ị nwere irite ime onwe gị from that okwu ebuka obi kwuru ka ọ ghara ebe anyị na-ego. You will idea na Ijele no down now with kidney failure. Are you aware that Ijele is now down with kidney failure? Now they made dialysis or go on. Remember what Ebuka Obi said. He said, and I quote, because no feel no Facebook where Ebuka Obi na achu ego. Na-echu ego achụchasịcha ego ahụ na ya atụfusi che na kidney problem. Na ya atụfusi che na kidney problem. What is happening now? What is happening now? Are you going to learn your lesson or not? Are you going to learn your lesson now or not? I repeat, Ijele is seriously down with kidney failure. In fact, Ana rush Ijele. Ana rush Ijele for kidney for dialysis always. Even right now as I'm speaking to you now. Ijele on a dialysis room right now as I'm speaking to you. Yeah. So Kelonye Delu say Kerivode, you are talking rubbish. I know. I know that I'm talking rubbish. You got to go. Ofon na even ne bunto woma. Ofon na even ne ku and ne wo nyu woma. Say yes, ezugo. I dey hear you. Just tell me yes, ezugo ne na even ne ku. Tell me yes, ezugo ne na even ne ku. Okoma on me to go the mic. Can you people hear me now? Can you people hear me now? Somebody tell me yes. Somebody tell me yes. Somebody tell me yes. I dey hear you loud and clear. You see, I said, never you argue the words of the prophet. Never you new galaxy adex. Yes, and for as long as Nango and Umwehu achoho egopu onwehu from that particular declaration Ebuka Obi Kulu unu push your way, we will still be happy on your head. Yes, we will still be happy on your head. I can with this same angle. In this sigu, and you are happy. Moke and you are happy.
No, mmeje yiri morning cloth uju ka mma adelu for onye achọghị inyere onwe ya aka. Even ngwa na onwe yourself chọghị inyere onwe ya aka. Look, let me tell you, never you argue the words of the prophet. It shall argue or for that declaration that n'ige ego ọbụna every single money inwetara na this thing ị na-ekwu wee bugharịgide onwe maka kidney failure. I will not pity anybody. I will not pity anybody. Yes, the only solution right now is for you to deassociate yourself from that cause. Yes, it is for you to deassociate yourself from that cause. Even when he said it, most of you started making jokes out of it. Even when he said it, most of you started making joke out of a serious something. Dokeva ijoku onye amụma egwu emoko n'obodo enweghị onye amụma. Emoko n'obodo enweghị onye amụma n'obodo a na n'iyi. Obodo enweghị onye amụma obodo a na n'iyi. Ebuka Obi kwurie ọdọgasị. Ijele is a clear example to show you that n'okwu onye amụma na-abịa na mmezu. Ijele is a clear example to show you that n'okwu onye amụma by and by na ọ ga-abịa na mmezu. Ịghọtago? Right now as I speak to you, Ijele nọ na dialysis. Ijele nọ na dialysis. And for as many as you ndị mmelu Ebuka Obi ji wee move into declaring such words, the only thing, the only solution in nwelu, the only freedom in nwelu, the only free in nwere ike na is for you iji aka gopu onwe from that thing. Gopu onwe, that is the only way you will be free. Man, you cannot pride the galley na bagali. You will cry just like the way Ijele say back now. You will cry. Etu ak Ijele si we no kata wulake crumble his life. Etu ak we wulake disorganize their life. Makana ina anusa somebody possess a spirit do very higher than you. Yes, ina anusa somebody emana ife no n'ime ya ekwu kalele kalele ife de ebube. You got to go? Yes. So emali ife ikwulu ugalia yo mgbagalo na aga gbagalo. Mana olu no meho. This is just the beginning. For ndị na-asị m ihe mere Ijele ebele, why will I pity for him? Why will I pity for him? I want him. Yes, he even joined my program. I joined his program. I tried also in my own way to talk senses into him. Just look at into Ijele's way will like crush ya life here. Look at it way will like rakosia life here. Just like that. Evangelist Ebuka Obi, onye mmụọ na mmadụ na-atụ egwu ka egwu atọ ngụnwa. Onye mmụọ na mmadụ na-atụ egwu ka egwu atọ ngụnwa. Epụta na akwụ n'elu na-aba. Epụta na akwụ n'elu na-aba mba. Onye mmụọ na mmadụ na-atụ egwu. Onye people nọ in authority na-atụ egwu. People nọ in authority nwee power. Ise power move physically here. You want to go? Physically here. Go on agbawasi ọnụ. Ebele mo ka na-emelu so many of you. So many of you can will opportunity today. So many of you can will opportunity today. Redeem one from that cause. So many of you can will opportunity and chance today. Redeem one from that cause. Man, obolo na echo hiji keta agbala onwe from that cause. When it come upon you, asukwana na ezuga egwu. Asukwana na ezuga egwu. Yeah. I pity you, this guy. Nigeria is a failed country. If not, all this thing will not be happening. Don't be blinded by what your so-called prophet says or do. Look at you. If I can make you a melu de pele, echiri lekite ebugari la mmadụ abịa ebe abịa isi m ị na-amụ ya ekwefuru ya. Ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake. Ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake. Ijele just wola aka ihe
Yeah, because of pride. Because of pride. Pride goes before fall. Mpako buru ụzọ ọdụdụ ekpere azụ. Mpako buru ụzọ ọdụdụ ekpere azụ. Nọkata iche aka mgba so onye mana go na ya blomate. Look at how Ijele just scrap nya just see to tirie his life and his world now. You gotta go. Gwa maybe Ijele nwere ego o yeji wee je n'ụwa ogodo na ife gbasara kidney failure. Ọrịa obere onye dị fa. Ọ bụla ọrịa obere onye, not to talk of na a man no ilu onwe ye. A man no ilu onwe ye unu wole aka unu je chọrọ ye. Nwoke no ilu onwe ye unu wole aka unu je chọrọ ye. Ọ bụrụ na onye chọrọ okwu, ọ bụrụ na onye ji aka chọrọ okwu, asị na gụrụ mere nke a unu ji aka unu je chọrọ nwoke no ilu onwe ya okwu. Onye kpatara nkụ ahụhụ siri ngwere bịara ya ụgwọ. Okwu onye amụma kwuru unu were ya na-egwu egwu. What is happening today? What is happening today? First of all, mgbe ọ batagodoro n'ime prison ya dị a ndị Zion nọgide ebe ahụ kugodi eduga akụgodi eduga agba ya mmiri bunie ihe oge ọ gwara ụlọ nọ na-efe ntị every 3 hours uruche n'ọjọọ nọ na-efe ntị every 3 hours. Ijele eburukwe si na prison Lagos na prison ebe ebujere ya mbụ buru atakwa na Lagos shere na nke Lagos ka ọ ya ebe ọ bụrụ atakwa na prison nke Lagos ifere ebe na ebe anwa bụrụ ebunata ya na nke nọ na Isiagu. ndị obi ewere aka tọwuo agba ya tọwuo. Esila nke dị n'ugwu Hausa bupụ ya ụmụazị apụrụ kata kụwuo ya bunata ya na nke Lagos. Nke Lagos dụfọrọ ya ahụ ọ bịara nke Lagos nọ ebe ahụ gbọwa ọbara galala m kidney isoro agba ya ebe niile jewara agba anwa buru ya ebune na nke dị na southeastern. Ụmụazị IPOB ya eji aka tọwuo n'ime prison. Mr. Duga onye dere ife, thank you very much. You gotta go. Hapụ ndị otu ha niile onwere ife unu ya enweta na pride. Admit that you people has failed. This is one thing Ebuka Obi kwukwara again na ọ bụrụgodo na doubt ha ncha niile. Ijele is a manifestation that the word of the prophet can never go out without fulfilling that reason and mission which you web. Addison's Travels, you are welcome. You got na okwu onye amụma enweghị ike ịpụ without emezuo ife oji web. This broadcast yado small, yado brief, but I will come back after 1 hour. Stay tuned. After 1 hour, I will come back after 1 hour. Can nkuzielu no okwu ofuma ka ono water the real and true condition of Ijele. It is not a joke. Ijele no na deep mess now. That guy Jake mess your life here up. That guy Jake mess your life here up. Kidney ablo all your belonye. So for as so many people can eke ubazo na gunomel. Epele nke mwa wezu go ye mechiteru ketawo. Make a U-turn now and redeem yourself from that course. Mane wupu ye, akwa ya akpokwo, akwa ya akpokwo, nde ga-ebekwo, akwa ya akpokwo, nde ga-ebe akwa ga-ebekwa akwa, nde ga-eti anyamo etikwa anyamo. Kidney abụrụkwo ọrịa ụmụazị. Kidney abụrụkwo ọrịa ụmụazị.
How call you mas? It is not a joke. A brawl you mas or be a poor man's sickness. So you can actually avoid it now by deassociating yourself. Deassociate yourself. That is the only way that particular word cannot be binding to you. Man, I'm sorry. Eh? I'm sorry. Eh? Orodo TV is now Helen Zion and Dako Zion. No choice. I said, I'm going to try and get it. A crew one getting one Ezioku Adebu Yakaniru. Ezioku Adebu Yakaniru. Imako Ivana Apo, Ukunya Muma. Imako Onya Muma Bogo on Afaro, sorry. Unyamuma imekatunya mumu ifewe meka yonya uwe bono one day your name is sorry afago bu sorry igotana uwe megido nwoke ife uwe megido nwoke ife nwoke we pota we nkubi okwu n'ebe unu no so many people are powerful nke aka umbido. You can't fight grace and remain the same. You can't fight grace and remain the same. Ijele is undergoing serious dialysis now. Yes. So, is it a coincidence? It's not a coincidence. Evangelist Ebukobi said it and it is happening. He said it and it is happening. He said it and it is happening. Before Ijele buy in, Ijele ogwalono. No, they make kidney problem. Or break it down, Nime prison. Or break it down, Nime prison. Yes. And for as many as you cannot name isi poposhi, can name isi isuno, Isiagu, ono ka yebagwa. Ono ka yebagwa, ono ka yebanyama nyamo, beisimissimo. Ono ka yebanyama nyamo, beisimissimo. Okay, do we actually end this broadcast now? I will come back to this broadcast after 1 hour. On my program, somewhere. Yes. Say, can you vote Mama 3G? Why am I for the commenting Mama 3G? Can you vote Mama 3G? This is still time is still now for you. Maka oga ndị mmadụ sịkwa na nna amụghị amụ network bad, too bad. Yeah. Oga rukwa ndị mmadụ ya abịakwa ka ha gwa m na nwaanyị eji wee na-amụ onye ahụ amụ. Okay, so what draw. May end this broadcast now, but I will come back to this broadcast after 1 hour from now.